adị m 39 years old mana m anụgodi na-ese nke ise ka m na-anụ ihe anụnwa wee na-akọlụ unu ihe a m na-akọlụ unu kịta. Ọsị m nne nye mọrọ ife na-eme ya nụrụ adị luobe die agbasiri nkwụ gbaa akwụkwọ kafabilizie die negide anya ọsị na ya da anụzi ajụ onye ọsị na spirit esi ana ya da anụzi ọkwa etele ugbo etele ose ayọlịa n'elu ayọlịa na nọọ na ya da anụzi na-ekwutere ihe ọbụla. Ọsị m nne nya anụọ dị izizi ife ame nya anụọ ịbụọ the same thing ịtọ the same thing a na-ayọ ndị be ha ha ji emali ife na-emie nya anụọ nke ịnọ the same thing. Ọsị m nne n'ihe anụsigo nke a maka na ndị befe si na fa na-aka ụka before mami ya wee jebe ije jụ ese mami ya wee lụọ wee jụ ese ekwesịa na chie si na ọma nnu di o na chie si na ọma nnu di na o nwere ife meketelu ka ya na nwoke bili nọọ ife chie kwuru. Ọsị m nne ya anụgo nke anụ o na nwoke bụ everything ya chọọ na nwoke na ya afụsialụ nwoke n'anya na mgbe fa na-akwụ ụwa na-atọ na di nne-ese enunwanya n'ugolo ya di na-anọ ya n'ugolo anụ na o nwere nke ya tụrụ ime o maka na o emesiri ife dị n'isi ya bata kafa libe ibon gị onye afọ akwụla ọtọkpụ ya asị ị na-ajụ ya kedu ihe ọwụ ọsị gị na o nwere na ọ na ya chọrọzi. Ọsị m nọ ife a bụ ihe ya na-afụ na ndụ ya. Ọsị m mana this particular one dị ụtọ na ịfụnanya dị too much the love was massive yatago. Ọsị m fana abụọ na-atọ ọ na-asị ya ka anụ ọnya ya na-asị ya chegodolu ka famisi enjoy because n'obu mmiri na-apụ ya na ife ga-emenu ga-emekwa ọzọ ịghọtago onye agba nnọọ mbọ na enjoy this guy. Ọsị m nne finally the guy wee nụ ọnya nụsị anya. Ọsị m nne na ife ya na this guy bidi before bido nke bụ 3 months maka na ndị ọzọ bụ 2 ọ dị elusi di nya wee dị ime nya wee dị ime for the first time. The man wee foto ụtụtụ si ya na ya chọrọzi ya naba kedu ife ọwụ na spirit ya gwara anya anọzini ka ekwe n'ihe na spirit ya na o nwerekwa ife ọzọ o. Ọsị m nne fa na-ekpe o a na-ayọ die n'enu na-ayọ die n'ala. Ọsị na o nwere ife mekete eke anụzi ya na ya chọrọzi in fact na ya achọbago nwaanyị ọzọ in fact na ya achọbago nwaanyị ọzọ. So papia wee si the man ya bịa ka o were ihe o mee n'isi ya. The man na-ajụkwa o si na ya ma nwe until o wepụ nwa afọ obu nni o nwere ife ya chọrọ from the lady na ya chọrọ aka na ya chọrọ ọkpa na ọnya wepụ nwa afọ obu ka ya bịa were ihe o mee n'isi ya. Papia wee na-arịọ ya ọjụ papia wee si ya na ọ bụlụkwa na ịbịaghị were ihe imelu n'isi nwa m ise na ịma nnọzi n'ife ọbụla gbasara afọ ime enunwa obu you will cater for it because nọ nwa gị ka ọ ga-abụ nọ ife ịchọ. The man sị na ya ma nkata papia wee sị anya ya ewepụkwa okwu kọt o ochekwa na egwuregwu papia wee wepụ okwu kọt eweluo na kọt wee kpebe ewee jụọ nya sị ya kedu ife ji si na ịma nnụzi this girl. Ọ sị na spirit esi anya anụzi ya na o nwere nnọọ ife o mee gị. Ọsị mba na o nwere ife o melie. Ọsị m nne ekpebekwena o ewesị a kekwena ihe ijire bịa were ihe ime n'isi. Ọsị na ya gwara anya wepụ nwa afọ na o nwere ife achọ ka o jikọ ọfa na ọ bụrụ na o wepụrụ nwa afọ na ya ma nwe ihe ya mee n'isi ya na ya ga-adụ shọ na ewepụrụ ya. Jọji wee sị ya na o nwere right ị nwere right ịgwa nwaanyị anya wepụ nwa dị ya n'afọ na nwaanyị ka o doli decide ife ọ ga-eme. For that is either na ịnụbalị ya take care of her with nwa bụrụ nke gị ọ na-afanye gị ife ime n'isi ise aka na nwa ịma na ị ga-evugo nwa out forever. Don't come for this child maka na ya ga-edi ede sign ya. Ọsị yes si dee sign ya. Hey ọsị m ebe afọ ka ya nọmalụ na ife ji enu jisie ike o na ife ji enu kpọrọ akpọ. Ọsị m nne nya wee na-asị mami ya na ya ga-eje ka ya wepụ nwa maka na ọ bụrụ na ewepụrụ ya na ya nwere ike ma ya chọtazina di ọzọ. Mami ya wee na-asị anya ewepụ na ya bubi obusi enye ya mụọ papia na mami ya sị anya bubi obusi enye ya mụọ anya na afa ga-azụ ya ka ọ bụrụ nwa ga-eneti ya anya. Nya wee sị ka amala ife ndị mmadụ lụ ya na-ayọ mami ya na papia na ha ekwere they won't understand.
m wee sị ya nne arọ one ka ị dọ ọ sị m 39 years nsị ngwa bịa ka ị ṅụrụ ala bịa ka nye gị ala na nwatakịrị ka ị bụ ị na-achọ iwepụ nwa Chukwu nyere gị out of 5 husband isi ọdụkwa gị mma ka na-ajụ gị ọ sị m nne na ya ma ihe a na-ekwu o na ya chọrọ ịnụ di ọnwa ihe ọbụla a sị anya ma eke aja mee n'isi ya ịghọtago ka ahụ nwee ike n'ọdị ọzọ unu ozi ma imesi efe nwa ị ga-eme ma ị ga-anụkwa di ma ilu obe dị na ị ga-anọ na asị na chi ga chọrọ ka ị nụọ di sọsọ gị nwa wee nụgide di nụọ 5 ofu nwa balụ jisi ike ka ofu nwa ji wee baa o nwere ike bụ maka ịfụnanya unu nwere n'ime onwe unu ka nwa afọ ji wee baa nwa afọ bụ blessing mbụlụ gị mewepụ nwa afọ yes ke ka ị ga-esi nọgide ruo 39 years na-achọ ka iwepụ nwa Chukwu nyere gị ịgbara mgbe ụmụ nwaanyị ji aba menopause ịgbara na o nwere ndị bụ early 40 ịgbara na o nwere ndị bụ mid 40 iwe na-achọ ka iwepụ nke ịfụnanya iji iwepụ nwa afọ ịma ife ga-eme akpa nwa gị ihe m nwa na-ekwu bụ ewepụkwana mụọ nwa afọ ịchọghị ikue gụnye mama gị na ọ chọrọ a na-akọ yeli ịbụ nwatakịrị ka m na-ajụ gị ọ bụrụ na ịnụ diwe oke na iketego oke ise keep that child for yourself a na-ebidozi na 20 years anụ di kịta 19 years 25 39 na kpachakwala anya gị biko mana unu eji n'ife nkwụ wee jọji ndị be anyị daalụ nụ ka ọ dị n'ụbọchị ọzọ